A couple of years ago, oge m na-achọ ịga obodo oyibo ka nna m kpọrọ m gwa m sị m, nwa m na njepụ amaka na ya chọrọ ka m were ife ọma bata. Mmalụ ife anwa mere ndị ọcha odogwu, ife anwa melụ anyị bụ ndị Igbo ji akpọ ndị ọcha agbara, mụ were kwe bata na ya chọrọ ka ya fụ ya. Nna m ekwu ọzọ sị, nwa m gbakwa mbọ kpọrọkwa onye ọcha bata. M wee sị nna m na m ga-agba mbọ wee mee otu isi wee kwu. M wee sị ka m gwa gị nwanne m n'ọkwa ife ụtọ bụrụ ife ọṅụ na ngị bụ onye Igbo gara be ndị ọcha ma mụta ife ọma n'aka ndị ọcha, were ife dị mma be ndị ọcha bata n'ime Naijiria ka ụmụnne gị na ụmụnna gị wee fụ ya. Ọkachacha karata, ọ bụrụgodikwarị na ejiri ego ndị ọcha wee bata, nwanne m were karata, karata ndị ọcha nwa, udo, ịfụnanya, wepụ anya ukwu, wepụ nkọcha, wepụ mmegide, wepụ ịgwọ ọgwụ, were obi mara mma, obi ebere, obi Chineke, nnabata, nnagide, nchịkọta, amamife, were ife ndị a bakwute ụmụnne gị na ụmụnna gị. Nwanne m ọkwa ịma na ndị Igbo na-ewiwe ọkụ too much, ndị Igbo na-egbukarị ụmụnne fa too much, ndị Igbo na-enwe anya ụfụ too much. Onye Igbo nwere ike ịkpọrọ onye ofe mmanụ, onye ugwu, onye ọcha tie na be ya, mere ife ọma niile dị n'ụwa a, mana ọfụ onye Igbo nwanne ya ọ dịka ya nuo ya. Be ndị ọcha ebe a, onye ọcha tụọ ya mbọ, maa ya ka ntị, o mee ka ọ fụghị ya ụfụ. Bụta onye Igbo nwanne ya tụọ ya mbọ anwa, ọ maa ya bọtụ, o gbuo ya mma. Eziokwu na ndị Igbo fere nwaanyị n'anya, mana sometimes kwa anyị enwere obi nchịkọta. Be ndị ọcha anọnwe nọ for 10 years, gịnị ka ị mụtalụ? Kedu data karata ndị ọcha mụtalụ? Kedu ife anwa ị ga-egosi nne gị na nna gị, ụmụnne gị, kwu na ibe gị, bụ ifefa ga-afụ n'ime gị a ga-asị na karata ịmụta be ndị ọcha? Ego abụrụ ife niile, karata matters. Tigbuo ozugbo oyife eji ama onye Igbo. Ime onye Igbo nwobere prank, just nwobere prank, ị ga-prank onye Igbo ọbịa ọgụ. But ime onye ọcha the same that prank ya nwa, ọ chara gị ọchị, ọ sị gị thank you so much, otu isi eme m ka nchi ọchị. Gaa na China, gaa na India, gaa na Indonesia, Singapore, Malaysia, Australia, many countries. Nwobere ife onye Igbo bụ na bọtụ, ama na mma, egbuo na mmadụ, ọbara everywhere. Mana ife anwa nwanne gị melụ gị iji maa ya mma, iji gbuo ya, onye ọcha mee gị ya, echialụ ya ọchị. Ọ bụ ife jọgburu onwe ya ma sigbuo nkakwụ na ịgacha alụ be ndị ọcha bata ka na-ebikwe ndụ ọnwa eji malụ gị, ime mkpọtụ, ịnụ ọgụ, igbu mma, ị na-asa agị, iri singlet na-akwụgharị, ị na-eko, ị na-efe ego anyhow, ife bọndụ, ị na-ewesti ego, ị na-egosi makwa ndị anyị bụ, ị na-egosi how rascal dị. But be ndị ọcha edela eme ya. Ndị ọcha adịla eme ego abuse, ndị ọcha adịla eme people intimidate simply because na fa ji ego karịa onye a. Be ndị ọcha ma iji ego ejila ego, everybody dị equal, the rich and the poor ị gaghị ama. After all these years, ị ka na-ebi ndụ rascality. Ebe ị gachara be ndị ọcha bata, ebe ọkụ na-enwu, ụzọ dị, mmiri dị, ụlọ dị, moto dị, everything dị assorted. But by anyị ka nọ n'isi, anyị ka na-ebi ndụ like ndị 1940. Then kwa ngị nwanụ sikwa esi bata, kama ị ga-egosi ndị be anyị a civilization, gosi fa a character faga mụta n'ebe ị nọ. Instead, ị karịbikwe ndụ anwa like ndị 1960, just one car ka ibu. Ị na-achọ ka onye ọbụla bawọlụ gị, ị na-achọ ka ị dine all the girls in your street. Ị na-aza ogbu agụ, agụ na-eche mba, egbe a na-agba anyanwụ, ị na-aza all kinds of name ka people wee bawọlụ gị. Nwanne m, stọpụọ ime ndị mmadụ intimidate because of ego anwe nwere. Biri ka ị biri, nwanne m, ọya ka mma. Ụwa bụrụ ibu, ọ gabaghị niile. Ị chọcha ife ị ga-emelụ ndị Igbo, all the inventories, industries, technology niile, ife ọma niile ji be ndị ọcha, onwe nke iji bata be anyị, only hotel bife ifere galụrụ ndị be anyị. The worst part wee bụrụ not even a 5-star or 10-star hotels. A hotel ebe a na-aṅụ Igbo, ebe a na-anụ ọgụ, ebe a na-akọ ọnụ, ebe a na mkpụrụ mmiri, ebe a na-achụ ụmụ nwaanyị. A hotel, a billionaire na-enwere ike lodge, a low class hotel ebe a ga-abịa na-emess up. Ọ dịka hotel
ị ga-alụ ndị be anyị after so many years in abroad. Be ndị ọcha in this new era adị alụzi such hotel be ndị ọcha anymore. Na ife agụụ na-eme ndị be anyị. People na-ekwu farming. Ị nwere ego ị chọrọ ịba into farming ka onye ọbụla nwee nri, but the only thing ịma ị ga-emere ndị be anyị bụ hotel and hotel, no factory, no industry. But in that country anwa isi bata, ị na-afụ company, factory, industry, n'aka nri n'aka ekpe, n'ilu n'azụ, everywhere factory. Ọrụ abụla aja, a na-achọ ndị ga-alụ ọrụ achọ, onwerozi ndị afọlụ because ọrụ karịzịrị. But n'ebe anyị, no factory, nothing, ọrụ adịlọ. Ka anyị change our mentality. That concept anwa anyị na-eji abata n'ụlọ, nwanne m, ka anyị change ya to something better so that an Igbo will be a better place for all of us. Udo dịrị unu, ụmụ Igbo.